onye na-arọ nwa eze anya na-elele ya elele. Ịchọ ịma ihe gburu ọchụ ịgawa n'ụzụ gaga n'ogu madịrị. Onye nọdebere uhie na-anụ ihe ọ na-akpọ ọja kpọlitere m mgbọrọgwụ ndị Igbo ala anyị. Elu ala, ikuku, ọkụ, mmiri akụrụ akụ niile, ugwu ndagwurugwu sokwa ya. Ala na m ịchaka ka m ji n'aka na-akwalite mmụọ ọma gị. Ọja, ogene, mgbịrịgba, ịgba halite ọnụ gị. Ana m akpọku mmụọ ebube ala nna m. Igbo siri na ehi na-enweghị ọdụdụ na chi ya na-achụrụ ya ijiji. Chikere ugo na-asụ ugo ahụ. Onye chi ya tere ude na-egbuke egbuke. Ụwa gị tụgharịba gị ya gaa ọsọ a na-achụ gị. Ndị mmadụ a na-achụ gị ka ha gbuo. Enyela nsogbu n'ọbụ nwa mgbe nta. Igbo mụrụ m, Igbo mụrụ m na m ekele. Igbo mụrụ m, Igbo m ji eje mba, Igbo m ji eme ọnụ. Igbo amaka, Igbo ga-adị, asụsụ Igbo ga-adị, ala anyị ga-adị, anyị ga na-aga n'iru. Igbo ka anyị chekwaba ala anyị o, Igbo ka anyị chekwaba ala anyị o, Igbo ka anyị chekwaba ala anyị na onweghị onye ga-emere anyị ya. Igbo ka anyị chekwaba ala anyị na onweghị onye ga-emere anyị ya. Igbo ekele m unu, akpọlite m mmụọ unu si na ọ ga-adịrị unu mma. Igbo mụrụ m na-ekele m unu, ọ bụkwa mụ bụ nwa dị ọra mma, nwa bịara ije, nwa jere mba tụrụ ugo, nwa Igbo ji eme ọnụ. Ekele